ndị China producer ịpụta si na m na-ere ihe ọkụ ọnụ ma ọ ịpụta oke isi onye m resịrị ọgwụ na ọ na-ere ihe ọkụ ọnụ ịma ego n'ọgwụ mgba n'aka m ị na-aghọta ya na oke isi na Billboard na-ere fonu ọkụ ọnụ na ogote chip na China ego ka ndị China the production cost of raw material cost kwana gịnị ka ọ cost ha ichekere ha ihe na-eche ekiri Billboard mana ichefuo na Billboard is a businessman nsi Africa jee all the way to China kwụ ụgwọ hotel mee everything bubata ahịa ọ ya ụgwọ na ọ nọ ebe a megodo ọda ọ kọntaktị ya mgbe ahụ ọ na ebe a mmadụ ọ nwere onye jere ozi na China na ya lọta ebe ihe ndị ya mụọrọ ọ bụrụ na e nwere onye ga-atụ ụta onye ga-atụ ụta federal gọọmenti ọ federal gọọmenti ka e nwere ụta ịta because ọ nwere ihe a na-akọ price control in every country ịnwa na many times ọ nwere ihe Nnamdi Kanu kwuwe mgbe ahụ ọ ka na-eme broadcast ndị mmadụ ya na-aghọta ebe ọ sị na ebe a isi ezu and mgbe ị ga-ejikọta ihe Nnamdi Kanu kwuru ọ nwere akwa a na-akpọ animals farm ego ịghọta ihe Nnamdi Kanu na-ekwu ọ na-ego akwa ị ga-aghọta ihe Nnamdi ịma na aga m skuul mana ama m asụ Igbo ịghọtago ọ na ịgụrụ animal farm ịghọta ihe Nnamdi Kanu na-ekwu ịghọtago so n'ime ya ahụ na ị gara gụọ animal farm ịghọta ihe ọ na-ekwu ọ nwere ihe a na-akpọ price control ahụ ihe ọ ga-ahụ ya na this guy na-akpọ VDM chọọ ya control Nigeria ọ were this influence na ofi na ya nwa ịma ihe ọ na-efi na ya nwe influence onwe influence ihe mere ọ nwe ihe ọ na-amarọ ọma na opportunity come but once ihe a opportunity ya mana ọ na-misuse that opportunity na ịma ihe menji agwa gị ya na agwa gị watch na ye today na ka efu ihe na-eme ọ na-ayọsi ndị Igbo biko we forget about ọ na-ayọ ndị Igbo biko watch ya the guy ye today tata again watch ya next November ka ịghọta ihe na-eme gee ntị ọ nwere ihe ndị mmadụ ahụta n'ụwa the moment ị na-eche n'ụwa ahụ nke gị ị na-eme mistake and mara ma na ọ nwere ihe a na-akpọ opportunity ịma ihe opportunity asị gị na ịkọ opportunity ma ihe ịghọtago ọ nwere ihe a na-akpọ opportunity n'anya onye ọbụla ịhụrụ na-eme ọfụma tata opportunity ka o control you lose guide opportunity nwee nsogbu n'ụwa o lose guide opportunity ịma ebe ọ na lose guide opportunity ọ nwere some certain things o ji etinye aka o kwesịrị m itinye aka ọ gara focus na activism that time o nwee full support of the mass mana kịta na ọ bịa tinyezi aka na individual businesses o nwegbo issue and ịpụtazie na ị na-achụzi mmadụ na-akpọ ya onye ilo gị ị naghị achụ onye public ịhụ na nke ọ na-eme dị njọ ịghọtago na because otu a na ọbịa na-eme ihe ya na Billboard na-eme kịta na-eme emegwalụ ọyịmalụ ememekwa ka ya Billboard na-eme na Billboard ji si ya 2 years ago ya wee bịazie kata ka ọ retaliate ya that thing na-egbuni pedigree now you don't actually retaliate you don't make it open now because otu ahụ ị na-achị retaliate Billboard ịmakwa na ọ nwere ndị Billboard bụ enyi ha maka na ọ nwere ndị Billboard bụ mentor ha maka na ọ nwere ndị Billboard bụ inspiration ha maka na ọ nwere ndị Billboard bụ nwụdịa ya gwere ụta na anyị ndị Igbo na ịma na ọ nwere ihe a na-akpọ brotherhood ị ga-ekweta kịta na ka onye Awụsa bịa gbuo nwanne gị anaghị emekwa ya emewe anaghị emekwa ya eme so ngwa ebe ọ jere kịta na and ya ga-eje mmekwu anyị bụ ndị na-ebe kpee ya bejikwu ya emekwu ka anyị mgbe kpaa ịghọtagwo sọsọ ịbịa n'ụwa na onwe ihe ọzọ anyị nwe Igbo nka ji enwe happiness na ala Igbo na ala Nigeria na-ahụ business gịnị ọzọkwa ọ politics egbugo na anyị egbu ọnụ anyị erughị ya ọ governance isi anyị apụta kedu ebe ọzọ sọsọ data business class anyị jizi business class na-ekibe ịghọta egwu aka gee ntị onye Igbo ọbụla na-asọpọt agaghị ahụ onye Igbo ịda na atụtara ime ya n'ilo onye ọzọ atụwara ime ya mụ na-agwa gị ịmakwa data import ịma na ọ nwere ihe ndị mmadụ na-anaghị ị nwere ike na-efi no Billboard ka ọ na-fight onye kwen Billboard onye Billboard who are you otu anya Billboard nọ na-ewepụta Lagos na bepụ isi ya na isi onye ka ebepụ ọwụ isi onye Igbo ndị anyị na-agba shọpụ ọkụ na-adaba ọnwa onye mara mana sofa na ịnụ na onye Igbo what do you say ịghọta na nwanne gị so na otu a na Billboard nnọkịta na ndị na-aghọta na onye ebe na ebe na onye ọka mmadụ ive ihe ole emeghe onye Igbo n'ihi gịnị ejide tipịa ya achọwa onye ọzọ mana ịpụta hụta na ọ ya mere eji asị na gee ntị nkịtị nwanne anaghị agba because ebe ị na-akwa mmadụ ka ị na-akwa onwe gị ịhụ ka a na-eme nwanne gị onye Igbo ife gị gbata bịa tinye aka ị na-akwụkwọ akwụkwọ nsọ
Gịnị ka ọ dị nọ na mmụọ. ọ sị na ọ dị ka m nọ na mmụọ. Ọ dị ịbata n'isi. O nwere mgbe m chọrọ ikwu okwu. Asị m na mgbe na-achọ ịbanye university, anyị na-aga skuul ya, ihe m na-agụ Baịbụl m na-agụ abụrụ ka nje gụọ Testament ka m bụrụ ihe na ihe m na-agụ ije nga na Chronicles, Kings, Samuel, ebe a ka m na-agụ the story of Kings. Ebe a ka m nọ wee mmalụ how the kings are being made, how God si reason. Now, who is David? Kedu bụ David? Masị gị na gị kwuo. How is character? Kedu onye even my dad ma said ihe na-eme na David dị nwunye mmadụ. Ma ọ na ka ekwube. Ka ekwube ya la nwunye mmadụ kpọrọ di ya jeje gbuo ya. Abịa sị na ọ no a friend of God. Kepụta fụ ebe na amụ mmanya na-ese Igbo isi na nna eme ihe ọjọọ. David arụrụ akwụkwọ dị history ya. Onye asị gị na God a friend of God. A man after my heart. God after a man after my heart. Oh, here God for yes, a man after my heart. After my heart. Go to the na. You must have na phone na. Oh, I go make House of David film ya download where. Okay. Because daughter we go to history. Yes, the real original history now. Yes, we just made that video. Before the real character. Now for the real character. Oh, na. And then mama now. I won't take Christian. Jesus. Real character. Real character. Only do na one Ezekiel. Yes, I want the those concubines Ezekiel. Maka here na portrait with the character. The real character. How Solomon. Okay, Solomon who na buy na Bible. Who got all 700 wives and 300 concubines. So now, that go my eziokwu. Nke anyị ji bụrụ mmadụ. Anyị ji bụrụ mmadụ. Na ihe na-eme abụrụ m Jesus Christ. Okay. Nke m ji bụrụ Virgin Mary. Okay. Nke m ji bụrụ Saint. Okay. The only thing bụ kedu ihe dị m n'obi. Kedu ihe m na-atara portray. Na God na-afụ ihe ọsị somebody asị na God na onye dị n'obi ka ọ na-eme. Na even somebody na-apụta asị God na ọmasị ihe ọ na-eme. King for David na Eliab bụ onye mma agha. Eliab bụ ụdị ọkpara David ya. Na ọ na-apịa mma, na onye ọ na-akụ bụ sọọdụ ọ na-akụ adịrọ mụrụ o siri ike. Ka ezi nwa chere ọnụ n'ime ọfịa. Na nọ na-esogharị atụrụ. Nnachi atụrụ ka ọ ga-esi eme ekwe n'ife a. Na gị ahụ onye na-alụ ọgụ azụ asị soja. Mba na ọwụ David ka nke even ma onye ziri dị ozi, thank you, onye ziri dị ozi the prophet, onye nke asị na prophet eziri ozi. Ya bụ ma ya asị mba na onye nka na gị kọtagodo onye nka. Asị mba kwa na ọnwụ onye nka ka a na-ekwu. Even mpa ya self so okwu na-enyekwu aka sị mba na onye nka ha agaghị eru na. Na onye nke na ọgwa na ofu onye nke ọfọwa n'ime ọfịa. Mba na ọ kpachara ụmụ ya niile. Ọ kpachara ụmụ ya niile. N'ofu ofu onye na kekwe mba na nke anyị enweghị n'isi na nke nọ n'ime ọfịa na nke nọ n'ime ọfịa na osogwa na oso n'onye na ya ọ na-achị na ọkwa na atụrụ ọsịa ya ekpọtakwa ọsị mba na gaghị ụta ihe a na-ekwu na ya ngwa gị na ọ atụrụ ya ka ọ na-elekọta na onwe ihe ọ maara na gị na ndị ngara n'iwu na onye nke a so lụọ ọgụ na onye nke a ka na-alụ ọgụ kịta na onye nke a siri ike na ọkwa ihe ahụ ịchị ọchịchị na onye nke ada gị kpọrọ ya ọsị mba na gị kpọtagoro nke anọ n'ime ọfịa. Ife onye nke na-eme pretending na-eme pretending mana ife onye dị natural na-emere onwe ihe esi na onye ọga I prefer onye dị natural than no pretending because the natural we know how you can nurture this person mana pretending bụ ga-etiri gị ebute gị ọgbaghara. Onye na-pretend nwere ike ịmara obi echi. You don't know how you can control this person. Mana onye dị natural ịmago na oyi aya ka onye ahụ eme si na ka achọrọ ka ghara ikwu ihe onye ahụ ike inwere ya ịkọntrol gị. Mana onye na-pretend nwere ike pụcha apụọ oje n'azụ kọtọ ya na-eme. So that's life. Mana ndị be anyị na-like ka ọ bụrụ ka ọ chọọ nnọọ a na-eti na apụ. This word is mysterious.
As simple as that. You know, if you know how to manage that mysterious, you know. No, you do. You read like my brother said. That's not good. Animal farm. You might go animal farm. Email literature. All literature. Oh, man, literature. Oh, you them literature. You know, for novel. Tell them kita na. All those. All since I'm not give them wasting time novel. When time novel. When novel. Okay. Oh, one akwa William Shakespeare. I can't say I go now. Akwa I'm not give them na yo. When time me go Shakespeare. More they quote Shakespeare. You know when SS. And they mind the phrase. They mind the statement. Statement. They will quote there. Like this a Catholic. In my no Catholic na Anglican. All from the night. A grandpa the night. William Shakespeare the night. The night. A got the night William Shakespeare. A man he ever kind of what all this sent all this sent in a Catholic na Anglican back kind of buy or ever kind of buy or so here man you go here and the get now. Ụmụ ihe a niile hụrụ a na-eme back to VDM of a issue. Ịma na ebe nke anyị nọ kparịta okwu na-asị gị ịhụ ka a na-eme onye Igbo iwe agba na nkịtị. Ịghọtago ọ ya nwa ihe Igbo na-asị ọnụrube nwanne ya agba n'ọsọ. Ịghọtago mana oke mbịa. Which man? Onye je onwe m na na-ekwu na gịnị gwanye ya na ọkwa ya 10 plot ma 20 na gịnị ya kwuwe na so ịma na onwe ihe njide ka ndị Igbo ịma na ndị Igbo nye VDM 100% support mana mgbe ọ bịazi ka ọ tampa with business anyị ịma na ị nwere ike ifide nọ into gọọmenti biznes agbasaghị gị mgbe ọ gbasa nwanne gị ọ gbasabeghị gị mgbe enye apịa ibe eto apịa ya ndị Igbo ịma na ihe eme ibe eto na ọka eme Nigeria Fair today ịma ndị mmadụ anaghị gee ntị ọ nwere ihe mere ndị mmadụ ya ezu if you are easy to forget the past you will hardly succeed in the future. Ọ nwere ihe na-achọ ịkọrọ gị ị hụrụ da license a napụrụ ibe eto a na-eme ka anapụ onye Igbo o mere the whole Nigeria Fair today ọ ya nwa ụlọ na onye ọrụ anaghị arụzi because a ga-asị na ibeto nka nọ na cement industry today ọ nwụkwa na cement ama ndị ọnụ mana competition ga-adị and a ga-asị na-emeghị ibeto datin a ga-enwekwu other foreign investors producers ị na-aghọta mana gịnị mere kịta na-egwu monopoly nye onye then anyị ọbịakọbịa gbakwa nkịtị kịta na anyị ka na survive nke a na-akpọ very dark man ma amaghị onye ebe ọ pụta ahụ si ya ga-etipịa nwanne anyị nwoke and ịgba ya mpịta tipịa ya eziokwu ịmaka ihe ọnụ ịma na a na-ekwu ịma na ọwụ grace ka bilod njiri anyị ji ahụ ịma na agasị bilod m ga-agbanya nkịtị ndị mmadụ na-asị gbanya nkịtị otikpọ biznes abụọ first of all obogbo ya na ọya skama na ọya frosta idecha bilod anyị ga-esi na frosta on what basic oge EFCC mbụ ya hụ ọsị na frosta a na-eprove n'ihe na-eprove na akwa EFCC bụ ya hụ ọsị gị na frosta ha bịa kwuo ka anyị nọ ozie nwe ikpọ na enwe ihe ọ na-arụ a na-akpọ VDM ya nwa ga-apụta bịa kpọ ya frosta ị na-akpọ ya frosta gị nke ị na-arụkwa nke gị so ikpozie ya frosta that is to say the youth enwezi future nwezie nka gbazi mbọ mụnwa na nwe mechi na agakpọnụ frosta na ihe ọpụta onye ọdọ mmemme ọfụma kpọnye ya frosta ịghọtago gịnị gosi na frosta gịnị ya evidence ịpụta ị na-ebo mmadụ ebe agbaghị nkịtị just because of na enwe platform Facebook onye nwe platform Facebook mpụtakwa na one mgbe na-ejikwada ebe na-echi good tomorrow onye ọdị buru ihe ọgụ onye ọdị wụ ọnụ na-egbujọ ya iji onye nke finish iji ọwụ ihe a bịara if anyị were aka ha anya ma nso nsi na Nigeria na ịghọtago fight a just fight onwe ihe a na-akpọ just fight ihu ihe na-adịrọ mma kwuo ya ọwụ ha bụ na-ebu enmity maka nke a na-ozi enmity just because of na o ji sị gị mma gị sị gị mpa gị sị gị esigwa anya mma ya sigwa anya mpa ya na the resistant ị gaghị aga na oke that extent a na ọ gawazi kịta na ebe o didizi kịta na ịhụgwa ya na ọ ya mere ịhụ ihe ọjọọ ndị Igbo tụrụ ilu ha sị na gị hụ egbe ebe ọ na-ebu ọkụkọ na gị soro na baya
ịma ihe ha ji kwuo ya ịgba ya nkịtị ma onye oge ịma echi na oge ebu nke gị echi no ọya ma ihu egbe ka ọ na-ebu ọkụ so otibe ye jeso ntie nwere ike chi ọbịa bu nke gị na ịhụ na o mechagba ya lokal na ya adị ya ka oke esi eme ya nwapụ international ọ pịatagwo ya kịta ihe ahụ o ji eme international na-apịatagwo ya ịma na a na-ekwu integrity pedigree ndị mmadụ anaghị ama ebe ọ na-eje gee ntị ịhụ sọsesi a mmadụ na-apụtasị na onye a dị successful ọkwa today's mission and journey begin ya ịma na apụtara na-asị onye a nwere ego onwe onye nwere ego ofu ụbọchị onwe onye nwere ego n'ụwa nwere ego ofu ụbọchị ya gwere Dangote ịma Dangote ka na-achụ ego tata mana apụtasị na o nwere ego ya ha onweghị ofu ụbọchị ọrụ iji ya tata kpụtara echi niile echi kpụtakwa nwanne echi otu a ka ụwa siri dị njebe kedu ka ị ga na-emechi ụzọ gị ihe ọ na-emechi ihe ahụ ụzọ ya maka na a ga-asị na ọ ga-acha ya na now ihe a nweta kọntaktị ọ Nigeria ka ọ ga-abalị ọ lọta ya gbodu na that man ya wụ na ọ nwere ihe ọ na-suspect with that man o kipuo ịghọtago at least that man gee ntị onye ọbụla nwe onye ọjọọ ga-apụtara ife otu anyanwụ si apụta ife onye ọbụla nwe onye ọma ga-apụtara ife otu anyanwụ si apụta ife with time that man will prove himself ọ nweghị now o gbugo onwe ya that man na-eprove onwe ya just why because onwe ihe o ji n'aka wee na-ekpe that man ikpe that man na-apụtagwo na asị ya na si akpọpụta ofu enye ngwu wayo na ya dị ready ịga mkpọ 3 years vidiyo ma kpọpụtagwo ya mana vidiyo mkpọ ewayo man ọnwụ nke esi eme ife now come with evidence now come with evidence ịma na ọnwa ihe na-eme anyị n'obodo a ịpụta na just because of na like somebody onye ọbụla ihe ọbụla mmadụ nkwuzi about ya nwa ịdịgwa against ya nwa ọnwụ nke esi eme now ewe otu ahụ eme onwe onye ga-abụ ezigbo mmadụ n'ụwa sometimes mmadụ na-eme ive onwe otu a na ahụmonye na-akpọ mmadụ asị ahụmonye na-ahụ mmadụ n'anya ọ mmadụ na-emete ihe eji akpọ ya asị mmadụ na mmadụ ịbịa na my platform sọsọ mmadụ na-abụ ka m na-eso VDM na nwa nwaanyị na one police officer no Rivers State mmadụ na-atọ ka m na-eso mana that VDM anọgide m sobe ahụ m ndị ọzọ ga-eso enwere reason ji ya na-eso that reason ahụ for hate or for love mana ọ gaghị eme ya mee ife ma gba ya nkịtị n'ihi na ọnwa okorobịa ibe m and ihe a na ndị na-ene anya ka ha nye aka reshape o Nigeria because the way Nigeria si na-aga ọ mmadụ ga-reshape ya ọ mmadụ ga-ekwu ya wee nụ ya and he has been doing well mana nke ọ na-eme kịta na-adị ezigbote njọ we must say it now nke a na-eme kịta na-adị ezigbote njọ ị na-aghọta okay now you are fighting for the youth now you are demonizing the youth gịnị ka ị na-alụ what are you working you are destroying more of destruction than a building ịpụta onye na-eme ọfụma oke otu akọnọgide that time ya bukara Obi Kuba n'onwe ihe na-ese gị nọkọta gị bụka Obi Kuba na-asị ya na ihe ọma na ọsọsị ị na-arụ kaikai ị na-arụ kaikai na ị na-efe ego na no impact of the youth gịnị ka imin gị nwa na ọ gị nwega impact of the youth gịnị ka imego sofa ịma na apụta otu a o nwere one nonsense na-ahụ n'obodo anyị a apụta agaghị akpọ ife ọjọọ ihe o wee na-emebi ịghọtagwo yes onye a bụ enyi gị onye a nwanne gị but gwa mmadụ eziokwu ndị Igbo na-asị onwe ihe njide ka ndị Igbo ịma nga ekwu ịhụbego ka ntụrụ Igbo ntụrụ ilu ndị ọcha ihe nna atụ ilu ndị Igbo si na ịgwa mmadụ ka ọ dị anaghị egbochi ụtọ akwụsị mmadụ nna enyi m nke na-eme adabara ọ naghị egbochi ụtọ kama na ị nwere ike ị na-eche na ọ na-egbochi ụtọ at the end onye ahụ ga-aghọta because ịhụrụ aka na o ji na-eje na ụbọchị ọ ga-asọpụrụ ya onwe nkwenye ga-agbata ya nwanne kedị ka a ga-ezi agbata ya ọkwa na gidigidi ugwu eze oke kịta na ọ kpanyegoro ndị Igbo eburugo ya n'obi ịghọtago ya na ọgwagwo gị na ya akpanyegoro ndị Hausa na ya akpanyegoro ndị Yoruba oke esi alụ ọgụ ọ ya gwezi Nnamdị Kanụ na 5 of Biafra ọ na-alụsịzi everybody ọgụ you don't fight everybody now when you fight everybody you are fighting yourself ị ga-enwe goal na ị ga-enwe strategy now akwa nwe ihe a na-akpọ strategy ị ga-enwe goal ị ga-enwe policy ịghọtagwo ị mara areas ị ga-aga na areas ị ga-aga ya gọọmenti gị na fight and government so that you fight with the masses you cannot be fighting government and fighting the masses now ị nwe common goal nwe ihe a na-akpọ goal set a goal now you work on your goal ịpụta kịta na ịpụta na esi na ị na-aga ọka ịnya aga otu gịnị ka ị na-achọ accident ịma ọhịa accident ịga ihu ịga azụ ịga aka na ịga aka ekpe accident ka ị na-achọ na echi anya you go straight to the point now amara ebe ị na-eje so the very bad but then ndị afịa si na ngwa afịa mbụ 3 nke nwa si na nke yi 1 okay ịma ebe ọ na-ogbu onwe ebe a ịma ebe ọ na-ogbu onwe ka ngwa gị ọwụ na ọ sị na billboard na-eri ife kọsị ịma ebe ọ na-ogbu onwe ọ nwere nke ọrịa ebe a nke ọ na-ogbu onwe
a ga-asị na ọpụtasị na billiard na-ere ihe a 450 na nkwa eziokwu na ihe a na-ekwe ego ọ na-ere ya na China ya nọdụrụ onwe ya. Nigeria we understand ebe ọ nọrọ gbuo onwe ya na ọ bịazi bịa wezie billiard market ya nke ya ebe a nke ọ nọrọ gbuo onwe ya ịghọtagwo onwe ihe ọ gara ime ya wụ na ọ chọrọ ya nye Nigeria ka eziokwu na eziokwu ihe ọ gara ime wa apụta okwu eziokwu na datin nọdụrụ onwe ya nke na o mezi kịta na o meziri ka a ga-asị na ọ dị nka ihe a na-eme n'ime afịa ihe a na-eme na building ihe a na-eme na main market ịpụta esi mba ọgwụkwa ihe ka ọgwụkwa 5 naira bịa ka m mere sị ga 2 naira ọsafịa ka ọ gbadatin. Let's call a spade now. Yes, now. Let's call a spade. Then some people now hunt na no ezigbo mmadụ gị ezigbo mmadụ pụkwa chi ya pụkwa ya kwela ezigbo mmadụ gị. The tell budu nke ha ka ga-abata no ịghọta ya wodu one piece ọ ga-eweta ndị nkwụrụ ọgwọ sọ nwe ndị nkwụ ya ụgwọ. Okay na ịpụta na apịkra billiard ka i wee hụ ihe na greed, envy, jealousy. Ịma ndị mmadụ amaghị akpa ife afa. Now ịpụta na asị na billiard na o nwere gain ga-epekọ nke ego ka ọ pịkọrọ wee pịkọta something million epekọrọ nke gị. Or you went again. If you can get billion, because that's something start 6 million, no again, no one. My gas no yara here, Ereketana. Okay, can get pick again, yeah. He went again. Okay, here fact in Bunya keep behind the mother. Here's you. What are the man now? What are the man? So, oh, yeah, bank and I know where you there. So, have gone that guy. Here, Marona. On your leg and say, come on, him who on your leg there. Onye so na ya ka ewu at least eso ogodi ya na ngodu ihe ọ na-eme ozi nke iso ya otu ahụ esi eso ya that time watch kwa o akwọsị ọ na-abịa aba ịbịa mmemme gị ịma na ogbugo onwe ya mba ugwu ya okpugo ugwu ya na ana ọ na-abịa ịbịa mmemme gịnị ka ọ na-abịa market ya ndị aba product aka gịnị ọ nwere aka ọ ga-arụ ya ojiri o nwere future ịhụ na ọ nwere oge ngwa nkwuru sị ha wish na a ga-ama aji ya na Nnamdi Kanu oru 2 days ya abanye ya n'isi ịma na fem ịma ihe fem ji nyere njọ ịma na fem dị njọ a na-control ya na ga control ya o mebiere gị ife ọ fem na-emebi ife kịta ihe a na-eme ya kịta na-adị ka ilu a ndị Igbo na-atọ si na nwata akpata ego ya ọwụ na nwata amaghị na ọ ga-akpata ego ya nwa akpata ego akụ ihe nwata egwu onye na-eme ife a kịta ịghọtago ihe mmadụ na-amarọ na ọ ga-eme n'ụwa merụ ịghọtago so control and ihe ngaji gbuo ya ana m anụ kepụ nọ na anụ advice iju onye ugwu ọsị nọ na anụ advice eju onye ntọ ọsị nọ na anụ advice and ịma na ya nọ na anụ advice ọ dịgwo kịta n'aka ihe a na-ekwu okwu ya asị na kwuo nke gị ka anyị banye n'ihu okwu asị na ọnwụ guu nọ ma ive nkịta ihe ma ji wee tụọ ihe a dị ka akwa ọkụkọ ịma akwa ọkụkọ